Akwụkwọ nke Ọbadịa isi nke mbụ. Ọhụ nke Ọbadịa. Nke a bụ ihe Onyenwe anyị Chineke kwuru megide Edọm. Anyị anụwo olu sitere n'ọnụ Jehova, ezigawokwa ndị nche n'etiti mba dị iche iche. Bilienụ, bilie megide ya ịlụ ọgụ. Lee, emewo m ka ị dị obere n'etiti mba dị iche iche. A na-eleda gị anya nke ukwuu. Nganga nke obi gị eduhiewo gị. Gị onye bi n'ọgba nkume, ebe obibi ya bụ oke osimiri, onye na-asị n'obi gị, onye ga-eme ka m daa n'ala? Ọ bụ ezie na ị na-ebuli onwe gị elu dịka ugo, ma na-ewu akwụ gị n'etiti Chineke, na-eme ka ị daa n'ala site n'ịkwado usoro gị n'abalị. Olee otu ha si mee ka ị ghara izu oke? Ha ezughị oke ma ọ bụrụ na ha ezuru ihe ha chọrọ. Ọ bụrụ na ndị na-ewe ihe ubi abịakwuteghị gị, ha agaghị ahapụ ịchọ mkpụrụ vaịn otu ndị Ịsọ si chọọ ya. Ndị gị na ha jikọrọ aka ahapụla gị gaa n'oke ala gị. Ndị gị na ha dị na mma aghọgbuwo gị. Ha megidekwara gị. Ndị na-eri nri gị emerụọla gị ahụ. Ọ dịghịkwa nghọta ọbụla dị n'ime ya. Ọ bụghị n'ụbọchị ahụ ka m ga-ebibi ndị amamihe si n'Edọm na ndị nghọta si n'ugwu Ịsọ. A ga-achụpụkwa dike gị bụ Teman, n'ihi na a ga-egbu ndị niile si n'ugwu Ịsọ. N'ihi na obi ọjọọ unu megide nwanne unu bụ Jekọb. Ihere ga-abịakwasị unu, a ga-achụpụkwa unu ruo mgbe ebighị ebi. Mgbe ị guzoro n'akụkụ nke ọzọ n'ime mmadụ, ụbọchị ndị mba ọzọ na-ebu ngwongwo, ma ndị mba ọzọ na-abanye n'oké ifufe ya ma na-efe nza n'elu. Ma unu agaghị ele anya n'ụbọchị nwanne unu nwoke, na ụbọchị ọ ghọrọ onye ọbịa. Unu agaghịkwa ahụ ụmụ Juda ọzọ n'ụbọchị mbibi ha. Unu agaghị ekwu okwu nganga n'ụbọchị nhụjuanya. Unu agaghị abanye n'ọnụ ụzọ ámá nke ndị m n'ụbọchị mbibi ha. Unu agaghị ele anya n'ahụhụ ha n'ụbọchị mbibi ha. Unu agaghịkwa etinye aka n'ihe onwunwe ha n'ụbọchị mbibi ha. Unu ekwesịghịkwa ịkwụsịtụ n'okporo ụzọ iji bibie ụzọ maka ndị na-agba ọsọ. Unu ekwesịghịkwa imechi ozu ha n'ụbọchị mkpagbu ha, n'ihi na ụbọchị Jehova dị nso n'ahụ mba niile. Dịka i mere, a ga-eme gị. Ụgwọ ọrụ gị ga-alaghachi n'isi gị, n'ihi na dịka unu si eme ka ndị mba ọzọ ṅụọ ihe ọṅụṅụ mgbe niile, ha na-aṅụ ihe ọṅụṅụ n'ugwu nsọ m, otu ahụ ka mmadụ niile ga-aṅụ ihe ọṅụṅụ ma loda. Ha ga-adịkwa ka a ga-asị na ha abụghị. Ma n'ugwu Zayọn ihe ga-atọ ụtọ ga-adị, ọ ga-adịkwa nsọ. Ụlọ Jekọb ga-enwetakwa ihe onwunwe ya. Ụlọ Jekọb ga-aghọkwa ọkụ. Ụlọ Jekọb ga-abụkwa ire ọkụ. Ụlọ Ịsọ ga-adịkwa ka ahịhịa ọka. Ha ga-ere ọkụ. A ga-ebibi ha. Ọ dịghịkwa onye fọdụrụ n'ụlọ Ịsọ, n'ihi na Jehova ekwuwo ya. Ha ga-enweta ugwu ndịda nke ugwu Ịsọ na ala dị larịị nke ndị Filistia. Ha ga-enweta ala dị larịị nke Ifrem na ala dị larịị nke Sameria. Benjamin ga-enwetakwa Gilead. Ndị agha Izrel a dọrọ n'agha, bụ ndị bi n'etiti ndị Kenan, ga-enweta ruo Zarefat. Ndị a dọrọ n'agha na Jerusalem nke ndị Serefad ga-enweta obodo ndị dị na ndịda. Ndị na-asị ga-abịa n'ugwu Zayọn ikpe ugwu Ịsọ ikpe. Alaeze ahụ ga-abụkwa nke ndị Onyenwe anyị.